anyị si n'obodo owokwekwe ka ọ na-ewu na-agụ ekwe n'ụzọ agụwa ọnụ atawo Nkwo anyị akpọkuwe ndị ichie ọra ndị ichie ezumezu ndị ichie anyị akpọkuwe ndị ichie anyị si unu bịara ichie si olu ichie si Igbo anyị si unu bịara anyị na-akpọku Arọbunagụ anyị akpọku Arọbunagụ anyị si Arọbunagụ anyị si unu bịara Arọbunagụ si be nna ndusi ikwu nne aja ana anyị na-eku unu anyị si unu bịara anyị kuwe ana anyị si ana unu bịara amaka mmiri ezo na anaghị amụ isi ya anyị akpọkuwe ọrụ ụmụọkpụ ezumezu ụmụọkpụ anyị si ọrụ ụmụọkpụ ezumezu ụmụọkpụ anyị kuwe unu anyị si unu bịara unu gbogotere ọrụ ụmụọkpụ si be nna ọrụ ụmụọkpụ si ikwu nne ezumezu ụmụọkpụ anyị si unu bịara anyị ekuwe akwali ọmụmụ ọdọ ọmụmụ anyị na-eku unu anyị si unu bịara ọdọ ọmụmụ be nna akwali bụ ikwu nne anyị si unu bịara akwali si olu akwali si Igbo anyị na-eku unu si unu bịa ka unu bịa tụọ nzu anyị ekuwe ngene ogbuewi ngene anyị si unu bịara ngene si be nna ngene si ikwu nne ogbuewi ngene akpa ka anyị si gị bịa ka ị bịa tụọ nzu anyị ekuwe orimili ngene akpa ka anyị si gị bịa tụọ nzu agogbo nji abụzụ aga ugechizie nwaanyị agbala aka ibie obuzu egwu Diamond Queen, Decent Queen, Stainless Queen, Queen Gold, Mirror of Beauty anyị si na oge useli ndị ọlọlọ nwa egwu anyị si gị bịa kana bịa tụọ nzu tata bụ Nkwo tata ka ọ maala anyị mma anyị ekuwe ogbuewi ngene ọbịa anyị si gị bịa ka ị tụọ nzu orimili ngene ọbịa anyị si gị bịakwana ka ị bịa tụọ nzu amma emela ọda anyị si gị bịara a sị na oge nwa bụ oke agbala nwaanyị gị na di gị Igbo wee sị na ọ ga-adụ mma na ibe anyị na-ekwu okwu ewu ka ibe dị mma anyị ekuwo ngenata ogbuewi ngenata anyị si gị bịa tụọ nzu anyị si na anyị ekuwe gị ngenata kuwe ọra nọ n'obuwu si unu bịa ka unu bịa tụọ nzu anyị kuwe orimiri gị ngenata a sị m orimiri gị ngenata wuo ogbeke a sị ogbeke gị bịara ogbeke gị bịa ka ị bịa tụọ nzu na ibe anyị na-ekwu okwu tata bụ Nkwo ka ọ maala anyị mma anyị ekuwe gị bụ isi udide nka gị bịara gị bịa kana ka ị bịa tụọ nzu ogbuewi isi udide nka a sị gị bịa tụọ nzu ngene udo anyị na-eku si gị bịa ka ị bịa tụọ nzu ogbuewi ngene udo anyị sị gị unu bịa tụọ nzu anyị ekuwe ngene ojii anyị sị unu bịa tụọ nzu ogbuewi ngene ojii anyị sị gị bịa kana ka unu bịa tụọ nzu anyị ekuwe gị wụ orimili udide ọ gị wụ udide na-agbalụ ajọ ụkwụ agbalụ ọgwụ a sị m udide na-agbalụ ajọ ụkwụ agbalụ ọgwụ wuo orimili ọ gị si na ọ gị wee eze nwaanyị amụma mmiri a sị gị bịa tụọ nzu eze nwaanyị amụma mmiri anyị na-ekughu si ka ị bịa tụọ nzu tata bụ Nkwo tata ka iwe ọma meela anyị ekuwe akpụlụka bịa tụọ nzu oke alụsị oke Arọbunagụ akpụlụka a sị gị bịa tụọ nzu anyị ekuwe orimili gịwa akpụlụka bịa tụọ nzu bịa tụọ nzu ibe anyị na-ekwu okwu tata bụ Nkwo bụ ibe ọma anyị ekuwe iyi ọkụ anyị si gị bụ iyi ọkụ gị bịa tụọ nzu na orimili iyi ọkụ anyị na-ekuwe si gị bịa tụọ nzu a sị m eze nwaanyị orimili eze nwoke orimili nọ na iyi ọkụ anyị si unu bịara ibe anyị na-echọ bụ ibe ọma ahụ ka anyị na-ayọ anyị si na anyị ekuwe ọmala a sị ọmala gị bịa tụọ nzu ezumezu orimili nọ na ana ọmara anọ n'obu ọmala anyị si na anyị na-eku unu si ka unu bịara ka unu bịa tụọ nzu na ibe anyị na-ayọ bụ ibe ọma ahụ anyị na-ayọ bụ ka ibe ọma meela anyị wee na-ayọ unu si unu biko unu bụ ezumezu orimili bụ ọrụ orimili a sị ka unu niile bịa maa nzu anyị ekuwe ana kewe aja ana ụmụokpu a sị unu bịa tụọ nzu aja ana na-elidu na ana ọka a sị bịa tụọ nzu aja ana ikwu nne m wụmagụ inyi aja ana inyi na-eso omile a sị ka unu bịa tụọ nzu nsị na m anaghị ikwu nne m ekuwe ndị ichie ikwu nne m ekuwe m ana je mba mmadụ ọzọ Igbo ndụ a sị gị bịa ka ị bịa tụọ nzu agidulu ọra ụmụ nwanne gị bịara bụ ndị ichie ebe nna gị nwa Ogbuagụ Nwaokolo a sị ududo Ogbuagụ Nwaokolo ka ị wee bịa Nwaokolo Ogbuagụ anụ ụmụagụ inyi na ngwulube enye gị bụ Anajemba Josef mmadụ ekwula ọnụ gị duru onye bụ mmadụ ekwula ọnụ ka ị wee bịa ka unu bịa tụọ nzu gị duru ọkpara ụmụ nwanne gị ka unu bịa tụọ nzu bụ ndị ichie unu bịa tụọ nzu ọra ụmụ ọkpụ ndị ichie nwaanyị
adụ ndị si ikwu nne m na ngwulube Anajemba Joseph mmadụ ekwula ọnụ ogbu agụ Nwokolo. Asị nke unu niile bịa ka unu bịa tụọ nzu. Anyị ekwuwe ọra agwụ gị bụ Joseph mmadụ ekwula ọnụ. Asị agwụ gị bụ Joseph mmadụ ekwula ọnụ. Asị gị bịa tụọ nzu. Eze nwaanyị ite ego eze nwaanyị oromere gị bụ Joseph mmadụ ekwula ọnụ ogbu agụ Nwokolo. Asị m bịa ka unu bịa tụọ nzu. Tata bụ Nkwọ na tata bụ abịa unu nwa bụ abịa ndị ikwu nne m bụ ya bụ ụmụagụ inyi ji were eme ngala bụ abịa eji wee malụ ya bụ inyi na-eso omile bụ Nkwọ inyi na taa bụ abịa unu bụ inyi wee sị na tata bụ Nkwọ inyi. Asị m abịa niile dị na ana inyi ụmụagụ inyi asị ka unu niile bịa tụọ nzu. Ezumezu ndị ichie ezumezu arọbụnagụ si n'ikwu nne m si na nne ka unu si ka unu bịa maa nzu na ọmụmụ nwa ga-abụ unu na-akpọ unu bụ nwa dị ana unu bụ Sọnde bụ Chibụzọ egwu ọnwụ n'ọmụ nwa na-eku unu si unu ka unu bịa tụzuo unu nzu wee na-ayọ unu si unu na amụ nwa bụ nwa dị ana na nwa dị ana so nwela ana na nna ayọ unu ka unu mee m nnekwu nnekwu ka unu ga-eme m abụ nnekwu ahụ abụ agụkwụ m ya n'anya na unu na-eme m nnekwu ahụ mana asị nke unu wenyitekwa aka wee mewe nnekwu maka ndị agha ara mkpa erike ndị agha enyela aka abala ụba n'ọnya ka anyị ji were ekene unu. Asị m n'ime ọlụ anyị na-alụ bụ ọlụ mmụọ anyị asatara ya asata na ọnataluchi na ọdụ adụ na be unu abịakwa adụ na be nna anyị ọ dụkwa n'ikwu nne nna anyị ọ dụkwa n'ikwu nne nne anyị na ọbụ ka o si wee doo n'apụpụ anyị na-aga anyị wee sị na ibe anyị na-ekwu bụ na ọlụ agwụ anyị na-alụ na ọghara agụ anyị ọghakwa enu anyị maka na ama na nwata bụla agwụ bụla ilo nwata bụla agwụ bụla okwu na ụka mana ile odo na-agwụ aghara egbu anyị kama o wetewela anyị iwe ọma. Onye si na nke anyị na-eme nwere isi otu isi nke anyị na-enwe ewe nwere isi onye kpọọ anyị mkpọmkpọ onye ndụ amụma ma mkpọmkpọ dibịa ma ọ bụ mkpọmkpọ onye ọbụla bụ iwe bụ aka ji ọgbọ. A sị ntu onye ahụ mkpọmkpọ ọya ka anyị were mkpọmkpọ ọgwụ gwọ ọnya wee mana tie ezigbo ego were ya bụ ezigbo ego ahụ wee baa ulu n'ọnya ka anyị na-ayọ unu wee sị na unu ga-emie wee kenebe ọra iwu kenebe egwu ọnwa agba egwu onye nke anyị nọ n'obi ebe a si gị wee egwu ọnwa agba gị tụọ nzu anọ na be ka anọ na amaka mmiri ezo na anaghị amụ isi na-abụcha kpukpu kiliana ebe ọbụla anọ vụnye dike na ebe ahụ ka mfụ ana ya na-adụ wee sị na mbọsị amụ dike na mba ka amụrụ ibia wee sị na ihe ọzọ anyị na-ayọ gị wee egwu ọnwa agba onwe ebe mụ na gị iji ya bụ ibe ahụ mụ na gị iji ọkwanye anwa ka anyị na-atụ anya ya bụ ibe anwa anyị ji ya anwa ka anyị na-abụkwa anyị na-eme wee sị ka iji si ike n'ọlụ kene agbị asị na nkenela agbị ma ọgwụ asị ngịgị tụọ nzu agbị ogbo achọ tụọ nzu agbị oyoyo tụọ nzu nwude agbị tụọ nzu nwa ọka agbị tụọ nzu egwu ọnwa agbị tụọ nzu okoye agbị tụọ nzu amazụ agbị tụọ nzu okonkwo agbị tụọ nzu asị m ezumezu ndị ichie nwaanyị bụ ndị nwunye unu nụrụ asị nke unu niile bịa tụwa nzu na ibe mere mma amaka ibe anyị na-ayọ unu bụ iwe ọma ka anyị na-ayọ wee sị na m ejewe onye bụ ikwu nne m na-ekuwe orimiri akuwe alụsị si n'ikwu nne ogbuebi achịiri asị m ogbuebi orimiri achịiri gị bịa tụọ nzu wee na-eku nyaba alụsị ikwu nne m ji wee do ebube wee sị unu niile ka unu zuo oke ka unu bịa tụọ nzu odu bịakwanụ tụọ nzu oke orimiri nwaọkpa m bịa tụọ nzu oke orimiri nwa nke iyi bịa tụọ nzu oke orimiri ugbo tụkwanụ nzu nwa akpaka tụọ nzu unu bụ orimiri dị n'ikwu nne m wee sị na m ekuwe gị bụ ngene ọnwa egbu asị gị bịa tụọ nzu ngene ọnwa egbu bụ alụsị ikwu nne m asị gị bịa tụọ nzu ekuwe m ngene egbu bụ ngene gị bụ Anajemba Joseph mmadụ ekwula ọnụ ogbu agụ Nwokolo asị gị bịakwanụ tụọ nzu wee na-asị gị na iwe nna ya ọghọ bụ nke ọbụla bụ nke emetere ma ọ bụ na ụmụ bụ nwa gị kwesịrị ịga na-eneteghị anya ike na ọ nọrọ na-eme iwe ekwesị na ọ ga-eme iwe na-ewu iwe na-agba ụta na-agba ya bụ ụta ọ na-agba ya ma ndubere agbalị ya na-abata n'aka ụmụ nwa dị ana asị m biko na nzu ka m ji n'aka mụ nwa ga-aba iwe na-ayọghụ gị bụ nke na-egbu si ka iwewe ọbụla dị ọkụ ka ị patuo ka isolu wee dozie sile welu nke na-eme ka bịa isolu taa ọjị bụ isolu ṅụọ mmịa ka egbu a na isolu lie na ike awụbe gị nọọ na be nwa dị anaghị na obe gị ka ọ bụ n'ọnya ka nna ayọ gị nke na-egbu
na-ayọ nke na ọnwa egwu na-ayọ gịwụ nke na-achị iri wee na-ayọ mkpumopi ka ata asị mkpumopi ka ata gị bịa tụọ nzu ọkwa ndị unu ndị ikwu nne unu zukwe na ezogbo ụba na ọwụ ka ọ dịkwa na be nna si na ọnya bụ akala aka nya bụ akala ụwa na aka m ji wee chịkọta unu wọra mmụọ jebe n'ikwu nne nna m ekene m egolu mmadịgwolu gelu mmadịgwo gị bịa tụọ nzu wee kpọkuo gịwụ nke na ọnwụ ụtaba n'ikwu nne nna m atị gị bịa tụọ nzu nke na ọnwụ ụtaba gị bịa tụọ nzu haba anyị na-eku gị bụ orimiri haba gị bịa tụọ nzu orimiri haba bịa tụọ nzu ọchị orimiri ọchị na ana na mkpu mba ukwu a sị gị bịa tụọ nzu ezumezu orimiri nso na mba ukwu aja na mba ukwu aja na na mkpu a sị m aja na ebeteghete a sị m unu niile bịa tụwa nzu ibe niile dị n'ebeteghete a sị na ọmụwụ nwa dị ana na ọmụ nwa na-eku unu kwuo obu egolu si unu bịa tụọ nzu ndị ichie nwaanyị ọrụ ụmụ ọkpụ agwụ egolu a sị gị bịa tụwa nzu agwụ Josef mmadụ bịa tụwa nzu agwụ egwu ọnwa agbụ iwa sị m bịa tụwa nzu n'ọnya bụ agwụ na ahụ niile n'ọnya ka anyị ketela okie wee sị biko nu ka unu ghara ịghasa aghasa ka unu doziwe mana sị akwa m unu agba n'ugwu unu maka na onye na-eme omeme na-abịa obube na-adọ atụfu nkịta akpị ezikie maka ome dị ka atụlịa mvọ mana ibe nna ayọ unu egbune m unu ka o si dị nkọ na ibe anyị na-ekwu ukwu unu wetewela anyị ibe ọma ya bụ ibe ọma ahụ unu na-ewetela anyị unu na-emela anyị a sị na anyị na-arịa ọra na-arịa a sị m ndụ na-ekwuje anyị jee nukwuje onuba ndụ na-akọta anyị jee nụkọta ọnụba ndụ si na anyị ara adụ mma a sị m ibe ọma elukwenebe aka ndụ si na nwere ka dụ ndụ bụ ka ibe ọma ma ọ ka ibe do na ndụ anyị ma ọ bụ ibe ọbụla bụ ibe ya emetụta nri ajọ ibe ọ na-atọ ụtọ n'obi a na-ewelie na-eme ọnụ welie na-eme ngala a sị m unu jee mee ka ajọ ibe jee mewe na beba nọ ibe anyị kwuru nke ọbụla ibe ọbụla onye nọ wee kuo aba anyị wee gbaala anyị aja gbaa aja n'isi ama n'isi ụmụ nwanne ama n'isi ezinụlọ ama n'isi ikwu na ibe anyị a sị ibe ahụ onye ahụ gwọ n'ọgwụ ibe ahụ onye ahụ gbaa na ji ibe ahụ onye ahụ kpere na ekpere na ọ ga-eje na-eme n'ezinụlọ ya n'ọwụ ka anyị na-ekwu n'isi ndụ niile anyị na-alụ ụlọ ọrụ na nwoke na nwaanyị ọbụla bata n'obu ka anyị zọta ya ndụ n'ọnya ka anyị na-ayọ unu anyị nwe na onwe anyị na-azọ na anyị azọta onwe anyị wee na-ayọkwa unu na anyị na-alụrụ ndụ dị iche iche ọlụ anyị alụgo ndụ dị iche iche ọlụ ma ibe anyị na-ayọ unu ọlụ ọbụla anyị lụrụ nwoke ọbụla ọjị ka anyị wa anya dị ile akụrụ mmiri kụ nwoke ya dị ya mma na arụ ọbụla anyị bịa bụrụ mkpọrọgwụ ya dụrụ anyị ile n'ọnya bụ ọba anyị na-agọ wee sị ma ndụ n'obodo oyibo ma ndụ na-ejela abịa ndụ jebela abịa na ọ ga-abata ya n'odo n'igwugwu ma ndụ ka ya eje abịa eje na oji anaghị abụghị isi ije na-ayọkwu unu ndụ na-azụ abịa na be anyị onye kpọwa ka ọ lee onye zọ ka o nwee ulu ọbala isi ya bala agụba n'ọnya ka anyị na-ayọ unu ya enye ekele ndụ chọrọ dị ezigbo di ụmụ nwaanyị ụmụada anyị unu ya enyebe ezigbo di were na ezigbo nwa nwoke nwa nwaanyị chọọba mma wee na-ayọzi unu anyị nwa nọ n'obu unu ya enye anyị ezigbo nwunye ezigbo nwaanyị nwaanyị ya aga ọbata osoro dozie obu ewetakwa na nwaanyị ya aghasa aghasa na nwaanyị ya eso chịkọta soro dozie obu udo obi achịa chiala anyị chiala unu n'ọnya ka anyị na-ayọ nya nwaanyị bata wee na ezigbo nwa nwoke ezigbo nwa nwaanyị ka unu wee gọzie anyị ajụjụ ụmụ ka ụmụ nebe anyị nka ndị bụ ndị aka amụtara nwa na-achọ nwa a sị nke unu nyebe oke nkeba a sị m na-ayọkwa unu ndụ nke mụgola amụ ibeba ji ya zụ ụmụ akọnaba n'ọnya ibeba ga-eli akọkwuneba na-ayọkwa unu n'isi nne na nna anyị ka unu mee ka arụ sie ebe ike ka arụ gbasie ebe ike wofu unu ba nyanya wofu unu ba nseke wofu unu okwu na ụka a sị m nsogbu ezinụlọ nseke ezinụlọ ka a sị nke unu gbuo onye ka ọ chaa na-enu ụmụ nwanne anyị nwaanyị ma ụmụ nwanne anyị nwoke a sị ka anya luo ba anya ka isi baa aba n'ụlọ onye agwalụ nke ọ ga-eme ka o mee ka ọ wee dole ya na mma na-ayọ unu ndị isi badụ ọkụ patu unu bụ isi ka isi jụọ bụ oyi isi na-agba ghalaghalaghala a sị m patu unu ka isi jụọ bụ oyi onye uche na-afụ afụ wekote na uche kụlụ ọnụ onye anyị a na-abụ ajọ iwe a sị m menie ka anyị abụba mmadụ rube iwe dị mma n'ọnya ka anyị na-ayọ unu ọbụla aka mma ọbụla aka mmadụ na anyị na-agọ n'ọgbọ na ọbụla aka mmadụ na ọ ya ejekwa ndị ajọ mmadụ ọ na-aka ajọ mmụọ na ọ ya ejekwa onye bụ ajọ mmụọ si na anyị enwela onwe anyị dị mma na ebe anyị na-alụ obu ebe anyị na-alụ plaza a sị na anya unu dị na unu nwe anyị anya na-echele unu ibe ọbụla unu onwe nwe onye welu bụrụ ajọ obu wee bata n'ebe anyị na-alụ ọlụ ajọ obu ahụ solie nara
o were ezigbo obi bata n'ebe anyị na-alụ iwe ọma ma elie n'ọnya ka anyị gọọ n'ọrụ mana ibe anyị ji ya na-alụ ya plaza ma lụọ obu ma lụọ ụlọ ebe obubu ma ibe niile gbasara ụlọ unu mmụọ a sị na unu ya eweta a sị na unu na-eme ike unu na anyị bụ nkwụ na-atụ ngenge anyị anaghị agba ka ngwọ ya maka na ngwọ na-agba ọsịsọ n'ọsịsọ wee sị na nzu ka m ji n'aka wee na-akpọku unu na-akpọku ọra mma na-akpọku ezumezu mụ na ya na-abụọ ya wee sị unu niile bụ ndusi be nna ndusi ikwu nne ka unu niile gba anyị nzute ka unu bịa tụọ nzu wee sị na ndụ anyị niile ga-adụcha na iwe ọma ga-emelụ na anyị niile na-arụ eziokwu anyị si ọgbọ ka anyị ji kwuo ọgbọ ka o ji ya dịle na anyị ekene ọra niile si na biko na iwe ọma ka anyị na-arụ nzu onye ji elule ebe ọ ya ekwuluche n'anya ka anyị ji ama ụlọ ndị ichie nzu ọra ndị ichie ezumezu ndị ichie unu mazuo nzu mgbe ọbụla dị ike unu ya eme ka ọ dị nle na anara eje nnye eje na anyị nọ n'obu unu ndị ichie ọra ndị ichie ya doo unu ya wuo unu oyi o ya wuo na anyị oyi ọ ga-edoro na anyị ọ ga-edoro na anyị ịchapa anyị ekene ana kene aja na ebe nna m aja na ọka aja na ụmụokwu aja na ụmụagịrị aja na imunese ekene ekene m ndị ụgbọ njem ndị ihe ụwa asịkwa unu tụba nzu ya wure na oyi ọ nwere ndị onye ọzọ anyị na-agbakwute na-awụrụ unu unu nwa na-eme ibe niile anyị na-ebiakwute unu unu nwa na-eme ibe niile a sị nenu nzukọ unu mara orimili eze nwaanyị ite ego oke orimili ideju ogwugwe ọbara ekwuchi ịnọrọ ịbata ekwughelie ọ ga-enwe bụ oke ite orimili a sị gị wee oke ite orimili gị ugogbo nji awụ ụzọ ruo nnukwu eze nwaanyị ite ego a sị na nna amaghị ụzọ gị niri ọtọ unu fụọ njem ya wetewe iwe ọma wetewe na ego wetewe na ụba wetewe na ndụ wetewe na arụ isi ike merenụ ka ọlụ ọbụla anyị lụ nwoke ya dolie ele ka anyị lụ nwaanyị ya gazie ka iwe na nwoke ndụ ka iwe na nwaanyị ndụ ume ndụ ka iwe na anyị nwa na ezinụlọ anyị ume ndụ ya wurelu na anyị oyi o ya nọibe anyị kwuru na anyị onwere onye anyị ji nke ya anyị na-ekwu ka ọ dị mma anyị ekene mma anyị sị unu mma gị gbuwe ndị ilo ụta gbabanụ ndị ilo ụta gbabanụ ndị ilo egbe nọibe anyị kwuru gbabanụ ba ụta mmụọ anọibe anyị kwuru ya bụ uwe oyi odonye kwuru odonye dodeluan ọrakwa na agha na ọghara aghagbu na anyị si na anyị kenele ezumezu kene ọra mmụọ kene ndị agwụ kene echi kene akwali kene akwali na ọ sị onye ọbụla delu uli delu mmụọ ọ na-abụrụba ka anyị na-ekpu wee na-eme ọkwa iwu unu kwuru ele unu si chia na ele unu si eme ka anyị si emie na-erube isi na-eme ọkwa n'ebe ntụba ahịhịa ka esi ebunye nwa ogbenye elu anya ka anyị ji were eme oke unu mere esi na eme kene ọra kene ezumezu kene ọra mmụọ ọ na-etụba ahịhịa ka esi ebunye nwa ogbenye elu n'ikpe arịrịa ya na ikpe arịrịa na mekwu esakwa na unu bụ ikpe arịrịa ma na ebe anyị nọ adụrọ mma na anyị nọ n'ikpe arịrịa ọ nrube isi ka Chukwu ji aza ekpere nrube isi ka Chukwu ji enyere mmadụ aka wee sị na ọgbọ ka anyị kpere ọgbọkwa ka obi ji ya dị anya ka anyị ji ama ụlọ nzu na-edo unu tụwa edo ka o doo unu agwụ ya doolu na anyị ndị agwụ na-efu egwu ya majụ nataba onye agwụ na-efu ya majụ nataba akwala iwe anyị ji anya ọgụgụ maka ọmụmụ nwunye ọbụla nwaanyị ọbụla anyị ya anụ si na nwunye anyị ọ bata n'obu anyị atụwa ime nwa nwoke tụwala anyị ime nwa nwaanyị n'ọbụ anyị kwuru ndụ nke ụmụada anyị jee ije dị aba na obi dị batụrụ ime nwa nwoke batụrụ ime nwa nwaanyị ọnwa onye bata n'obu anyị ọ bụ nwa bụ mkpi ya onye ahụ bata awụla ọjị ka anyị wafuru ya na akwali a sị onye ahụ tụọ ime nwa nwoke ya tụrụ ime nwa nwaanyị iwe ọbụla bụ mkpa nwoke a sị nke ọ bịa na mmezu iwe anyị na-ekwu okwu ewu na ọ iwe atụghị eme iwe atụ ahụ ka anyị na-arịọ ka o mezuo
wee sị na ihe ọzọ anyị na-ayọ unu ume agha kwa na-eme anyị iyi aghara na-eyi na anyị ume aghara eme anyị iyi aghara eyi anyị ndị ji bite elu a sị na ncha niile ka anyị si na ọ ya aga anyị n'azụ na ọ ya aga anyị n'ụsọ na ihe anyị amara aghara ama anyị na ihe anyị gọrọ n'ọgbọ wee sị na anyị na-enyekwu unu edo o nwere nke anyị libe wụọ unu na unu abịa ghara akwụchila anyị ụzọ unu abịa ghara emebiela anyị ihe anya ka anyị ji were akpọkụ chi anyị na-akpọkụ ndị ichie anyị mere ya bụ anyị pensụl anyị chado anyị eji etu anyị dibịa anya nzu alụziere ata dibịa anya nzu karịzịa maazị ndị a na-eze na ndị ozi ndụ maazị ndụ bụ ndụ ọkwa a nke anyị chado anyị eji etu anyị dibịa anya nzu alụziere a na-achọzi ndị na-achọzi ka ha bụrụ dibịa anya nzu karịzịa akarịa wee sị na ọhịa elenụ na ọ bụ ebe anyị gọọ na nzu ya ka anyị gọọ n'edo ya ka anyị na-agọ n'ọjị o wee sị na ọgbọ ga-esola ọbọla ene tanụ n'otu ka anyị tanụ n'ibo na-abachukwu ndị ichie ndị orimiri na ezumezu niile ka ọ leenụ n'ọgbọ si ọgbọ solu na ọgbọ leenụ ọgba ndị ilieghalị eze ngenọbịa anyị kenere ụzọ nwata mere ọgba ndị ilieghalị anyị ekene unu ka ibe anyị eme n'ọjị nke ewetara nye onye ya welu ya jide maka gịnị anyị ahụgo na ọkwọm n'azụ ekwene ka ụkwụ anyị kpọ na anyị si na anyị kenele unu anyị ekene unu bụ ndị ichie ekwe na ọjị ekene ndị ichie anyị jebe na orimiri anyị kene orimiri na-ekwe ọjị anyị kene ezumezu ọra mmụọ anyị si na ya na ọjị naanị mmanya ka unu ṅụọ ọnụ na-eke ṅụọnụ n'oyo ṅụọnụ na abụ ṅụọnụ na nkwụ ahịa na-anọ n'azụ n'izu ahịa na-anọ n'azụ n'igbe unu weterela anyị ihe ọma ofuwe na ajọ ibe osi na ọbụ anyị bụghị anya kpọrọ ya unu ya na-ezi anyị ibe na mmụọ ọibu unu ya na-emela anyị ga na-ezi anyị ire nke unu gwara anyị na mmụọ n'aba elu unu kwuru ka ọ ga na-adị n'ọwụkwụ ka ọ na-adị si na anyị kenere ndị agwụ ọbụla ketere oke nke echi onye adụ n'izu anaghị enye anyị na-atụ unu mmịa o nwere onye nwa unu nwoke nọ n'abịa jewela abịa abụ abịa o jewere ọ ga-azụta ya ihe ọma kọstọm nwoke kọstọm nwaanyị aghara gbochie mbata na mbata ya drọgụ nwoke drọgụ nwaanyị aghara egbochie ịbata polisi nwoke polisi nwaanyị aghara egbochie ịbata ọ ya eji ya bụ abịa o jego eje na mbatazi ka a na-ekwu okwu ọ ga-abata abịa nwụ n'odo n'ugwu ọ bata ka o wetelu unu iwu unu na-eli maka na onye lụọ olie ịgba bọọlụ ọlachi oroma a wee sị na iwe anyị kwu na ọ ga-abịa na mmezu iwe atụ ha na-eme na ndụ anyị na-ekwu ma ndụ ji unu ụgwọ ha wetara olu unu ụgwọ ba ji unu na ndụ kwere unu nkwa iwe ọma ka ha menụ ka aka kụtara bụ ibe na ndụbadụ iwe ọ na-eme ka ọ gazie ka ha wee meelu unu nke ba kwere unu na nkwa na n'ọnya ka anyị ji si na ọ ga-abịa na mmezu n'ibe atụ a na-ekwu nke anyị mere n'ibe ọma ya na-eme ọzọ onye si na ọghara adụ na ọgbochi isie ka a na-eme wee nwee isi ebe anyị kwuru wee sị na ọgbọ ka anyị ji kwuo ọgbọ ka o jide ele anyị ji ọgbọ n'aka jide ede jide mere nke ọgbọ soro ọgbọ lee